Hello, my people. I keep saying it. Prayer without work is equals to stupidity. I am a priest. I do blogging. I also work because I don't depend only on prayer, your tithe, and your offering. I gotta work. When you give, I also give, even give more than you. Please, let's get to work. Please follow this my page, share my video, encourage us. Now when we begin to say scam you, say bring more, do 20 naira, God will give you 200. Now that's why you go begin share up. Now why they do work when you know go share this video, encourage us. Bye bye. Igbo ndoma ekelekwa mono ọkamgbapo Jovika. Enwere ihe onyonyo ebe nwatakịrị afọ 12 bụ nwa Uruagụ Nnewi Anambra nke nọ na Nigeria. Nwatakịrị ka ahụtara na ọ na-anya ụgbọala katapila. Ndị mmadụ wee hụ ya wee na-etipụ mkpu. Ụdị ụgbọala dị otu a ndị ọnụ na-ahụ ebe ugbu a nke ọ na-anya karịrị ndị a ga-achọ ka ileka n'ihe onyonyo a ilechazie ya m ga-ekwuzi okwu ngwa leenụ ya. Ka m kọwaziere unu ihe unu hụrụ. Unu ahụla otu nwatakịrị a si na-anyagharị ụgbọala nwa afọ 12. Ọ gụchabeghị praịmarị skuul ya mana ọ na-akwọ ụgbọala. Mana ana m atụ anya Africa, who do you this? Ndị isi ojii black man, who do you this? Ndị Christian, who do you this? Look at ndị China, ọrụ China ha kụziri ụmụ ha ihe otu a. Ọ bụrụ ndị China ha eme ekpere, ya ga-akụzi ụmụ ete ji ekpe ekpere, ya ga-asị abụrụ ọkụ roziri, ya ga ndị bekwu dis rubbish a ga-eme vidio na bulie onye nke anyị elu. Ihe ha na-like promote ebe ndị ojii na-emetọ ọfụma. They cannot promote something good because you nwere dubious man. Ị na-achọ follower. Ka ịkọtọ Christianity, ka ịkọtọ ndị black. Isi ọdịkwa gị mma, isi omebi. Lee ya na nwatakịrị hụrụ e nwere ọtụtụ ụmụaka dịka nwatakịrị ahụ na mma kama oge m hụrụ ha anya na-eme ihe onyonyo mgbe ahụ. Ọ bụrụ na ọ bụ oge ugbu a aga m ewere ohere mee ihe onyonyo gosikata gị anyị nwere ọtụtụ ụmụaka nọ in this form. Mathias na onwe ya bụ nwanne nwoke na-ekwu okwu na Christianity eme nke anyị nwere n'ụmụdere trela 2024 arụọla ya anyị ga-arụ. Ọ ga-eme vidio kelee nwatakịrị ya na wee bude nwaka nwa dịtụmara ya. Enwe na-asị na ihe a ga na-akụziri maka anyị bụ Block Rosary akụziri ha ekpere which mụ na onwe m I'm supporting ọwụhụ eda na ekpere ka a ga-akụzi. That's why I'm saying prayer without work with stupidity. Ga-ekpe ekpere gị rụọ ọrụ mana ya na onwe ya ihe ọ na-akụziri ụmụaka anyị gịnị bụ nzu bụ ihe a ji mgbe dị iche, nzu bụ ihe ọma, nzu na-akwụ aka ọtọ, nzu bụ ihe ọjọọ, nzu ka a na-akụziri ụmụaka. Gwa m otu onye nwụrụ milionia n'ihi na o tere nzu bụ na-asọ ihe ọjọọ ga-etekwasị gị ma ite nzu. Mana ma ọnkụl nọ na vileji na-eme ihe nzu ihe mere achere mere n'ụkwụ, ihe ure mere n'ụkwụ, o nwekwara nzu ọ na-etekwa, o nwekwara nzu. Kedu ihe mere mmadụ goji unu na-aga akwụrụ n'eziokwu nwere onwe unu? A sịkwa n'eziokwu na-eme ka anyị pụọ n'oru. Mana ihe na-ewe m iwe bụ ọtụtụ ndị nwụrụ anwụ ndị isi na-adịcha ha mma na-akwado ihe mata atọ na atọ ị na-akọtọ na na-akụziri ụmụaka anyị teknọlọji. Ahụbeghị m ebe i mepere school of technology maka ụmụaka anyị. Ahụbeghị m ebe i mepere school of ebe a ga na-arụpụta ịnawe ahụ ị na-akọtọ pantị na mfede mikrofon ndị ahụ anyị na-arụ nke ndị China. Kedu skuul dị otu i mepere epo gị kpọwa iyi kọwa nọnsens? Biko nwatakịrị a nwa kwesịrị ka e promote ya to the next level. Mee ya ihe ọ bụla ọ na-achọ. Ụmụaka Igbo dị ntakịrị nweta talent a kwesịrị ka anyị nyere ha aka. Ọ dị very important. So nwatakịrị a congratulations, onye ọbụla bụ nna ya congratulations. Nweta ụdị nwatakịrị a anyị ebulie ya elu ụda nwere ike ka ọ gaa to the next level of his life. Mụọ na onwe m lee ya ana m ebe a na-eme ụdị ihe ndị ka m na-arụ ọrụ ekpe ihe oyi m. Otu kwesịrị ịdị. We are working, we pray, we preach, we walk.
We are not depending on tithe and offering. That's when. You know something, go on what I can now carry go no. You can have a little prophet. Because what I can ihe nwata ahụ na-eme karịrị ya, ọ na-eme ka okenye. Ihe a bụ ụdị ihe dị otu aka anyị ga-eme ndị dịka Mathias na kpọrọ na nwatakịrị nyere na aka ihe produce album. Ọ bụghị gaga na-aga agụ ndị ụka akụsị na akwa Mathias kụrụ egwu ndị ụka atọrọ achị ndị ụka sọsọ ndị gịnị ndị ụka chegharịa achị ndị na-adịla ndị ụka cha kama ọ kụtiri egwu egwu ha eche m egwu ha ga na-aga ka nke odumoje ọ na-akpọ odumoje ị na-afọja na odumoje wetata na n'eziokwu. But the guy is selling nonsense ahụ na-agụ anaghị everywhere catch power. But onye ka ekuru kere eziokwu ka mena na bụrụ eziokwu ndị ụka chigharịa mkpara otu ahụ egwu agaghị ahịa. Mathias kụrụ egwu ọzọ because ị ga-agara ndị ụka ọnwụ kwukwu unu ma gị kụọ ya ka anyị na-azụ ka a na-erere gị. My brother, you cannot fight what is above you. You cannot fight what is above you. So you are fighting yourself. So that little prophet needs that boy was like on then when Yoruba not the same age of that boy. When Yoruba had program now, you show give her a word that little prophet because they grew more has your package here. Mother dika flavor. Mmadụ dịka anyị don mmadụ dịka ndị Igbo na-akụ egwu biko promote on that little prophet create ya album ka this boy na-esokwu na great show travel all over the world. Let's catch them young. Ndị China na-ebulite ka na-ebulite ọ bụghị mmadụ na ọ bụ ihe gara na nkọtọ ka ịkọtọcha what are you doing to change the narrative? Nothing. Ka ịkọtọ ka inwe followers ka achịara gị rubbish. Abambu Jovika na ekwu biko na-ewele iwe m chiwe kwuo bụ ụfọdụ etujetekwa ihe ka anyị tụkwa ọchị udo dịrị na kebesịa na Jovika TV, poised to reach you with the truth.